ụmụazị amụrụ ọfụ 11 ka afụrụ na be pastọ anụnwa unu na-afụ ebe a nke bụ na-ajụzi pastọ kedu onye nwe obere ụmụazị anụnwa amụrụ ọfụ pastọ anụnwa wee sị na onye nwa nwe ụmụazị 11 agha amụrụ ọfụ. Hei, ndị be anyị bịakwanụ ka unu nụrụ nke na-eme na Awada nke dị n'Ọnịcha Anambra steeti na gọvanọ Chukwumachiasi Soludo na ndị ọrụ ya bụkwanụ ndị udo na-achị na fe ejegokwa wee kpụrụ pastọ anụnwa atị na ọ bụ mkpi na-agbara ọha ewu atịkwa na be ya n'ọkwasa ụmụ nwaanyị juru ebe ahụ nọọ nakọchagokwa ndị mmadụ nwunye fa wee na-alarị wee na-akpọwarị anafe etiri ihe mkpu ọchụ. Hei, kedu ife pastọ lagide wee bịanụ na akụkọ ọka nkụ amakwọ m ebe m ma ebido wee kọba amakwọ m ife pastọ anụnwa bụ n'utu na utu ka ọ na-aka ka ọchụ ka ọ na-aka ka o ya eti wee nara ụmụ nwoke ibie nwunye fa okwu onye ofere ego n'ihu ọ nara nwunye atịkwa na ọ bụ na nwunye na-ayeta ala ụka ma ọ bụ na ịnụtara nwaanyị m anya du n'elu o wee mekata wee tụọ ọkpa n'ụlọ ụka pasta na agụchefuzikwa ya o bịakwanụ ka unu nụrụ wee na-akọwa na afọ adadiji ikpe a unu na-afụ ebe a bụ pastọ Alison Charles Anazodo ogodo ka ọma ife akọtabati ka ọ na-ekpe. Hei, oyikwo nke bụ peteri ka o ji ife amachi peteri ya nke ọ bụzi ọlakịrị pụtụ ka ọ na-alụ n'ụlọ ụka ya na nya bụ pastọ bụ na Awada ka ụlọ ụka ya dị wee na-akọwa na nya bụ pastọ nwekwanụ TV steshọn n'Ọnịcha na ọ bụrụ na ị n'Ọnịcha maọbụ na Awada maọbụ na Anambra steeti n'ihi ya ama maka pastọ anụnwa na ọ na-apụta na TV na-akụzi nkụzi na-eme prishin. Hei, amamife ọ na-akụzizi na oke esi anakọrọ ndị mmadụ nwunye fa na-alarị na-akpọwarị anafe etiri ihe mkpu ọchụ na ife a ka ọ na-akụzi ebe nwa amamife anyị ege wee na-akọwa n'ọnya nwa bụ pastọ founder spiritual leader n'ụlọ ụka a na-akpọ Spring Church Assembly nke dị na Awada Anambra steeti onye ka a na-akọwa na ndị udo na-achị ndị agụ na-eche mba na fa awakporo dadiji anụnwa n'ụlọ bịa na-enwere 1 ndị vidio nwanụ na-efegharị n'ihu akwụkwọ ebe a na-akọwa na pastọ anụnwa unu na-afụ ebe a na ndị nwunye ya dị 55. Hei, na ọmarịcha mgbamgba apatịmentị unu anụnwa unu na-afụ ebe a n'ebe anụnwa ka ya bụ pastọ bi na ndị nwunye 55 ahụ ọ nụrụ na fancha niile bikọsịrị ọnụ na mgbadamgba unu anụnwa unu na-afụ ebe a n'ọkwa ya ka ndị udo na-achị wakporo ya bụ pastọ n'ụlọ be ya ebe anụnwa wee rute wee fụ ụmụazị amụrụ ọfụ 11 n'ụlọ anụnwa nke bụ na-ajụzi pastọ kedu onye nwe ụmụntakịrị niile amụrụ ọfụ pastọ wee sị na onye anwe n'ụfọdụ ndị nwunye ọ na-anụ n'ọfanwa bụkwa na ife mmụtasịrị ụmụntakịrị agha aka mụrụ ọfụ nne wee na-akọwarị na aha dịrị ekwu okwu ndị nke tonyitegoro obere na-enwegori ndị nke tonyite na ụmụazị bụ ọbagwu n'ụlọ anụnwa unu na-afụ ebe. Hei, na ụmụazị ka nkụ ọchụ ka pastọ na-alazi ka ọchụ ka ọ na-aka. Hei, ọkwa ya ka a na-akọwa na-ejezere n'ụlọ ụka pastọ anụnwa mbụ ndị udo na-achị wee na-ajụ ndị mmadụ na ọ bụrụ na enwere ife pastọ anụnwa mere ma ọ bụ na ịmakwa na ife pastọ anụnwa na-eme na agụbịakwa kịta anụnwa ka ịkọpụta n'ọkwa ya ka a na-akọwazio na ụmụ nwoke juru na chọọchị wenyere aka fe enu wee bido wee na-akọ na pastọ anụnwa unu na-afụ ebe a na ọ nakọchagokwa afa ndị nwunye fa na ọ bụrụ na fa na nwunye fa nwee obere esemokwu ma ọ bụ bakwa anụ mba ma ọ bụ kọọ ọnụ dịka alụmdi na nwunye si adị na nwunye fa bịazie na nke pastọ ka ọ kpesa alụ ya nekwa ife dife a melụfa ka pastọ jezie dụa dife ọdụ fa emezina nwunye fa ụdị ife a na ọ dịghọ mma na akwụkwọ nsọ kwuru nke a kwuo nke a na ife ya afụzikwa na nwunye fa ji ikpesalụ pastọ nya bụ ife pastọ ewere nwayọọ mee gịnị kpọrọ nya bụ nwaanyị debezie na-anụ na-alarị na-akpọwarị. Hei, nwaanyị agha na-etizikwara nya bụ pastọ mgbu ọchụ na pastọ unu na-afụ ebe a na o jikwa amụma na oji mmiri n'ọkwa ọgwụ ka o ji alakọrọ ụmụ nwaanyị niile ọ na-anụ wee na-anụ n'ọkwa o were ọgwụ metasịa gị anya iwee so ya asịkwa na ụfọdụ ube ego ka ọ na-echefa n'ihu. Hei, n'ọkwa onye ụdị ego dị ya enye n'uho iwere nwayọọ gbahapụ di tozie pastọ ụfọdụ bụrụ ndị atị ọ na-ebupụtara amụ ya ọdụkwakatị na amụ ya abụ ya nwaokoye. Hei, na ọdụkwaka ọ dara amụ ibi ifefa tinyekwa na kọmentị ka m na-akọrọ ụnụ ebe ụfọdụ na-akọwa na pastọ makwa ata efere na pastọ maala n'ọkwa ka o si ala ụfọdụ ka ụfọdụ si etiri ihe mkpu ọchụ ka o ji alakọrọfa. Hei, ebe ụfọdụ na-akọwakwa n'ọkwa ụfọdụ ụmụ nwaanyị anụnwa na-ebu ụka n'isi ndị a na-alahụ n'ụlọ ụka ndị oke njenje anụnwa n'ọkwa fa ka pastọ na-alakọrọ ebe ụfọdụ na-atịkwa n'ọkwa ụmụ nwaanyị anụnwa anya dị n'ilo bifo fa anụa di anya fa adịkwa n'ilo
faluzie onwe ka fa na difati wee nwee okwu ejefe ikpetalụ pastọ ewere nwayọ kpọrọ nwaanyị debe n'ụlọ bie na-alarịzikwa. Imagine ụmụ nwaanyị 55 onweghị onye na-ekwu okwu, onweghị onye na-aba mba. Ịnụkwa ndị nụrụ tu ahụ fọhọfa pastọ nụzie 55 pastọ anụnwa ya anyị enyekwa ya awọdụ. Wee na-akọwakwa na ụfọdụ ụmụ nwaanyị n'ime ndị a pastọ na-anụ bụ ndị na-achọ nwa, ụfọdụ ụmụ nwaanyị na-achọ di, ụfọdụ fa na diva na-enwe esemokwu, fajezie ka fa kpesalụ pastọ ka pastọ nyefee ekpere fasti na mpureya, maọbụ ka ọ kpọọ difa jụọ afọ ife famelu nwunye fa na fa ji ese okwu n'ọkwa irukwa. Nke nwaanyị ama nchi ya zikwa be di ya ọzọ, ọ kwọfụrụ m ebe ahụ o ji kpetalụ pastọ ife ka a ya akpọrọ ya jee nye ya apatimenti nke ya na mgbamgbo na ụnụ na-afụ ebe a, na-enyezikwa ya ego ọ na-eri na-aṅụ. Iko pastọ unu ejugokwa. Ndị mmadụ na-asịzi na pastọ anụnwa anụghọ mgbe charị nwa Mgbafọ kwuru wee tio na ọ bụrụkwa na ịbụ pastọ adịgboroja na kopụkwa na Anambra steeti ọ ka nọrụ ka ọ na ohe ege n'izu ka ọsọ TV steshọn nke ya ka ya na ndị ụka ya na-enene n'otu birigokwa. Wee na-akọwarị na ụfọdụ ndị pastọ na je nwunye fa na ụfọdụ ụmụ nwoke ahụ ka na-abịakwa ụka pastọ anụnwa. Imagine na ịbịara ụka ị na-ene nwunye ya na pastọ ejezie nọrụ, mana ka njugodu pastọ anụnwa ndị nwunye niile agha abịa ụka ọfa ncha na-anọ n'ofu oche witi ụmụfa. Ya bụ na ụlọ ụka ejugonu asịkwa na pastọ ma ụfọdụ ụmụ nwaanyị mụgoro nwa be difa bịara ikpeta alụfa na diva melụfa nke a ma omefa nke ọzọ n'ọkwa ọkpọkọrọ ma ụmụ nye ya apatimenti nke ya ebe a ị na-erizikwa n'efere nkụwa na-anyụ ahụrụ popo na na-eri na-aṅụ. Ụmụ onuku bịara ụka a na-enye onyinye na-atụ taịtị pastọ ewelu wee na-eke ụmụ nwaanyị 55 ọ na-anụ. Ụmụ nwoke anụnwa onye eruzi 600 ebe ejere fụ ụmụ 11. Ya bụ na every month ya da amụzu 30 ebe ahụ. Na ka o si gbatakwuru kịta anụnwa na Daddy G.O na anụnwa bụ mkpi na-agbara ọha ewu. Daddy G.O ụmụ nwaanyị 55 na-etiri mkpu ọtụ na ya bụ nwoke nọzikwa na kọstọdi ndị udo na-achị. Ọ dịkasịrị na ndị udo na-achị akpụrụgo ya ha ndị ya ndị uwe ojii ova ka e wee mezie nyocha na nzacha. Ụmụ nwaanyị nwe okpokọje debe n'ụlọ bie nke a bụkwa na ogo na mgba ya adazi. Ụfọdụ aka ya anachi ya be difa kafa ya nawazibe nne na nna fa maka na anyị makwana na ya bụ pastọ na o jekọghị ịnata nketa nke echi na ọ ya akụcha ya 2 years ebe a maọbụ 3 years andị a na-akọwa na ya bụ ụlọ ụka ya na-agbachigwe ya. Ụmụ nwaanyị niile nwee na-anụ ebee kafa ya anọzi ụnụ a na-anụkwa. Ebe ụfọdụ na-atị na ọ bụrụkwa mmadụ niile bụ baịbụl nọrụ n'elu ọta na-akpọ Chineke na ọ bụrụkwa fa ncha na-efe Chukwu na ụfọdụ n'ime fa abụkwa ekwentu kpọrọ fa ekwentu ka fa na-ejele ozi. Na ife ndị pastọ na-analụ ndị mmadụ nwunye fa ma oyi fa nwaanyị na ya bụ ife adịrọkwa ịkọ akọ na ya bụ pastọ abụghọdịrị onye izizi megoro ya bụ ife n'ọkwa ife fa na-alụ na ụmụ nwaanyị a na-ebu ụka n'isi na pastọ alawusikwa nafa. Amakwụkwọ numalejedịrị ife mfụkwa ka nna akọrọ na anọkwa m ebe ọ nọ wee mee na ka o ti gbatakwuru kịta anụnwa na Daddy G.O unu n'ọnọdụkwa n'aka ndị udo na-achị. Ọlakerepụtụ ọgbanne na ọgbanwa. Ebe ụfọdụ na-asị na ifuru ụfọdụ ụmụ nwaanyị anụnwa bụ ọkụkọ ụlọ ụka oge ọbụla fa na diva na-enwe nsogbu n'ọkwọ ndị pastọ na-ebute ụfọdụ ọgba aghara n'ezinụlọ. Orizie pastọ na-agwazi nwaanyị ife oyi emedie na ya kpapụtazinarị ya di ya ka o sie. Orizie nwaanyị ekechie ọhụ ya, nwoke jecha bata na-asị anya kpapụta, nwaanyị asịghị na isi na-agwụ ya osi na ọ na-eme fastin, mana oruzie oburugbu pastọ a na-alarị ya na-etiri ya mkpu ọchụ